nke a kpọrọ ọnụ taa wuru bụrụ nke metụtara ihe na-ewu ewusi ike bụ nke Igbo na-akpọ mkpụrụ mmiri bụ ọgwụ ike na-enye mbada nsogbu n'ọwụwa anyanwụ ugbu a. Ikirie soshal midia maọbụ WhatsApp maọbụ Facebook maọbụ Twitter, nke ọbụla ị na-ekiri kemgbe izuụka ole ma ole gara aga, afọ ebe ekelu ọkachasị ụmụ okorobịa ekele ha na ụlọ maọbụ n'osisi na-apịa ha ụtarị apịakasị ha ahụ. Ndị na-emekwane ha wolu bụrụ ndị na-achịgasị obodo dị iche iche, ọkachasị ndị nke a na-akpọ youth, ndị ntorobịa obodo dị iche iche, ọkachasị na Anambra ka ihe a na-eme. Asị na ihe eji eti ndị a ihe bụ maka na ha na-anwụ ọgwụ ike akpọrọ mkpụrụ mmiri n'Igbo, mana ihe bekee na-akpọ ya bụ ọgwụ bụ crystal meth, bụ ọgwụ ike na-enye ezigbote nsogbu. Ọgwụ a bụkwanụ dịka anyị si malụ, ọ bụghị ọgwụ dịka ị nwere ike si ọgwụ nke a na-akpọ Igbo maọbụ nke a na-akpọ cocaine maọbụ nke a na-akpọ heroin, ndị nke na-ebu ndị nke esi na mkpụrụ osisi ewute. Nke a bụ ọgwụ ike a na-agwọkọ n'ime ihe bekee na-akpọ lab, abịa gwọkasịa ya ewere mpụta ya bụ ọgwụ. Mana n'ikwu okwu maka ọgwụ ike a, ọ bụrụ sọsọ m ga-ekwu maka ya, o nwere ndị anyị kpọtara ebe a bụ esoro anyị okwu maka ya. Ndị a ọ ga-aka mma na ha ji ọnụ ha wolu kọwaa onwe ha, maka na a na-ekwu na onye ka malụ onwe ya onye m ga-ebu ụzọ kpọọ bụ dọkịta Udodi Chukwukoli. Biko kọwara Igbo onye Igbo. Okay. Ndị Igbo ekele m unu. Afọ m bụ Dr. Udodi Okoli. Abụ m onye Anambra. Ana m alụ na Mahadum University Teaching Hospital Uyo na Akwa Ibom State. Mana oge ugbu a anọ m so enweghị m ohere ikwu okwu banyere ihe mkpụrụ mmiri anụnwa na-emetụta ndị be anyị. So abụkwa m onye dọkịta na-afụ maka ndị na-eme abuse ụmụ ọgwụ ndị anụnwacha a na-akpọ drug abuse. So ekele m unu. Nnọọ dọkịta Okoli. Onye ọzọ anyị na-anọkwa ebe a bụ Adaeze Vivian Agbo Anike. Adaeze Anike, Adaeze Agbo Anike, ka mkpọkpọlụ ya n'isi, biko kọwaa Igbo ọfụma. Ndị Igbo ekele m unu, daalụkwanụ. Aha m bụ Nwaada Agbo Anike Princess Vivian nke Chinyere. Abụ m onye Enugu steeti. Ana m azụ afịa. Afa ihe ọzọ afịa ma afa ya bụ The Kitchen Refill. Abụkwa m a sex counselor. So anyị nọ n'ụlọ taa n'ala Igbo. Anyị eji tinye ọnụ n'ime okwu a na-akpọ mkpụrụ mmiri n'ala Igbo. Daalụ nnọọ. Na mbido, ịma okwu mkpụrụ mmiri a ọ bụghị ihe ọhụrụ, mana ọ bịa dịka ihe ọhụrụ maka na abịa bupụta na soshal midia wee na-ekwu maka ya, a na-egosi ndị mmadụ ka njikwuo mbụ ebe a na-etikasị ndị mmadụ ihe maka ya bụ okwu mkpụrụ mmiri a, ebe a na-ejide ndị mmadụ, ma ndị na-ele ya ma ndị na-ese ya ma ndị bụ ndị na-emepụta ya. Ọ bụzi ihe na-ewu ewu. Anyị melụ akụkọ maka mkpụrụ mmiri ya, eje na webụsaịtị anyị bụ bbcigbo.com ịgafe akụkọ anyị mere maka mkpụrụ mmiri. Anyị kọwasịrị ebe o si, ụdịrị ọgwụ ọgwụ, nakwa otu nwere ike si were nyere onye ọbụla na-ese ya ma ọ bụ dịka dọkịta ga-ekwu okwu maka ya. Ọ bụrụ sọsọ osise ka a na-ese ya, a na-ese ya ese, a na-agba ya agba, a na-agba ya na akwara, na-esekwa ya ese ka dịka esi ese siga, na-aṅụkwa ya anwụ, etinye na mmiri aṅụ ya. Otu esi eri ya bụ ọgwụ dị ọtụtụ, mana ihe o ji dị njọ bụ na ya bụ ọgwụ na-alụ ọrụ karịa ọtụtụ ọgwụ ndị ọzọ enwebụ, maka dịka anyị si kwuo, ọ bụrụ ihe si na mkpụrụ osisi, ọ ihe agwụkọrọ agwọkọ na lab dịka bekee na-ekwu. Mmelụ ozugbo ndị mmadụ tinye n'ọnụ, ọba ha n'isi. Ana dịka bekee si akọwa ya, a na-afụ mkpụrụ mmiri a dịka ọgwụ
na-adị mfe ịbanye mmadụ n'arụ nke ga-achasị mmadụ arụ ịrapụ ya agwa ya addiction ya ọ dị high na bekee ọ na-enye nsogbu nke ukwuu. Mana dọkịta biko kọwara anyị dịka unu nwa bụ ndị oyibo kedu otu unu si mata maka ihe a na-akpọ mkpụrụ mmiri a? Ekele m unu. Onye si wee mata maka ọgwụ a ihe gbasara mgbe o ji ebido ihe ọgwụ dị aka dịba. Ọ bụ ọgwụ dị kamgbe 1919 rather, even o dated back to even 1800s. So ihe a bụ ọgwụ ndị mmadụ bịa akụnụkọ na labụ na-isiokwu initially. So ka akụnụkọchazịla ọgwụ anọ ewepụta ihe a na-akpọ meth. Meth bụ ihe ndị ogbe na-akpọ ya crystal meth, ihe ndị ogbe na-akpọ, ụfọdụ na-akpọ ya glass, ụfọdụ na-akpọ ya ihe afọ a na-akpọ ya karị na ogbe, kama the chemical name bụ methamphetamine. So that bụ ihe a na-akpọ ya officially chemical name onye nọ na sayensị ga-eji wee mara ya. Kama ọgwụ anụnwa mgbe e mepụtara ya, ndị mepụtara ya ji ya wee na-alụ ọlụ dịka ọ nwekwara ezigbo ọlụ ọ na-alụ, ihe dịka mmadụ chọọ onye buru ibu chọọ ịlụzu weight, chọọ ka ọ fechanata, ọgwụ anụnwa ga-enye aka ka ọ fechanata na arụ ọdọkọ ya n'ime onwe ya. Because ọgwụ anụnwa ị na-anwe ya, ọgwụ a na-eme ka ịma na-enwe agụụ iri nri mgbe ọbụla from one ahụzi ịma na-etinye nri n'arụ mgbe ọbụla ya mere ị ga-eji wee lụzuo weight. Kama enwechara ihe ndị ọzọ mmadụ kwesịrị ime iji lụzuo weight, because in as much as na ọgwụ anụnwa na-eme ka mmadụ wee fechanata arụ ya, side effect ihe ndị obodo na-akpọ side effect ọghọm gbasara ọgwụ anụnwa karị. So nwere dọkịta ọbụla ga-abịa sị ka onye gị ọgwụ anụnwa ka i wee ji ya lụzuo weight, maka na ọghọm dị na ya karị. So over the years wee chọpụta na o nwere ka a ga-esi wee na-agba patient ha were ọgwụ anwụọ ka e wee were ya wee lụzuo weight ụmụ ọya ndị ọzọ nwetụkwara ike ịgwọ, maka ọgwụ a bụ ọgwụ na-aga na ihe a na-akpọ central nervous system. Central nervous system comprise ụbụrụ gị na spinal cord gị. So ụmụ akwara ndị dịcha n'ime ụbụrụ na spinal cord ọbịa ọ na-enye ihe a na-akpọ stimulatory effect. Stimulatory effect ahụ bụzi ọbịazie efuzi onye ahụ abịa na-adị, ọ bụrụ onye na-adị dull, onye ahụ abịa dị active. Enwere ọya a na-akpọ ADHD. So eji ọgwụ anụ agwọ treat ADHD mgbe anwa, kama oge na-aga, ọnwa na-aga, ụbọchị na-aga, ewechọpụta na ọghọm dị ọgwụ anụ akara eji wee wepụzie ya, ejiri ya treat ndị mmadụ nke ole ahụ. Ya mere mpaghara ụwa niile gbaa gburugburu onye ọbụla nweta ha na-akpọ controlled substance. A na-control ka circulation ọgwụ anụnwa dị ka ọ ghara ị na-erute ndị mmadụ aka, ka a ghara ime ya abuse. Maka ọ dị luzo na anụnwa ọ bido na be anyị bụ na South East, efuzie ndị mmadụ na-eyuzi ya na-eme ihe ọ na-amasị ha. Abịazie ụmụaka amụchara ụbọchị na-adịzi ana n'iyi, ha na-ana n'iyi kwamgbe. So ya mere eji akpọ ha controlled substance. A na-akpọ ha recreational drugs. Recreational drugs in the sense that ịṅụọ ya ọ na-enye ihe ndị oyibo na-akpọ euphoria. Euphoria ahụ bụ na ịnọdụ n'ọnọdụ na ịdị happy, mana ịma na happiness a dị induced by chemical. So it didn't know happy or dịka ọ na o nwere ihe na-akpazi gị n'ụwa. It creates a false happiness. So enwe m aṅụrị anụ onye ahụ na-enwe abụrụ n'iwu, abụrụ ihe bụ ezie na actually na ọ na-enwe aṅụrị, kama na ọ dị nke ezie na aṅụrị si na ọgwụ ahụ ọ ṅụrụ, ya bụ na ọgwụ apụ ya n'ahụ, ihe na-eme aka na-ebekwe, ihe na-eme aka na-eme ọfụkwa na ịga akwa n'afịa na fuel price adabeghị, ihe niile ka na-emekwa. So a na-akpụ ya euphoria. So ndị mmadụ ji echezọ ihe na ndị mmadụ na-anwụ ya, ọgwọkwa na ha ji asị ka ha jiri aka ha nwe ya, nọ na onwe ka ọ bụ na ha fụrụ onye na-anwụ ya, ọ na ha nwere ihe a na-akpọ depression. Anọkata ndị mmadụ na-aba depression, so ha nwere ike jiri ọgwụ anụnwa iji kpalite mmụọ ha, maka ọgwụ a ga-akpalite mmụọ gị.
ndị akọwakwa n'ihe ọgwụ a ha nwere ike sị ka ha jee mee ha na-akọ exploration ka ha jee nwaa ka ha jee fụ ka ọ dị ka ha magodi ka ọ dị by test ya once test ya according to ndị oyibo si na ọ nwere rapid action so before ị mara ihe na-eme na o jezugo gị na brain jezuo gị na spinal cord jezuo ebe niile akwara dị so ị ga na-achọ more to be able to replace onye nwechakwa ị na-achọkwa ọzọ na nke ọ ga-esi na-adọ gị kwa mgbe ka ị wee jee wetakwa ọ bụziri ihe na-achị ndụ onye anwa daalụ dọkịta daalụ ịkọwagwo ya ọfụma ihe ọ kpụrụ bụ dọkịta kwuru ebe a bụ na ihe a na-alụ ọgwụ a na-alụ ọrụ kwamkwam ọfụma ozugbo ya lụwa ọrụ na-alụ onye anwa onye ga-anwụrị mana nke bụ eziokwu na anwụrị abụghị ezigbo anwụrị maka na anwụrị ọgwụ nwa butere ọgwụ anwa pụ ha anaghị na-arụ ihe na-ede a na-ebekwa ifu na anwụrị anwa adịrọzi mmere ndị mmadụ dị na-anwụ ya na-achọzi ya kwa mgbe maka ya bụrụ na ha anwụọ ya anwụrị ama ndịzi ya bụrụ ihe ga-enye mmadụ anwụrị dịka ihe kwesịrị n'ime mmadụ ka mmadụ nwere onwe ya anwụrị onye ama nwemuzi anwụrị ọma bụzi nke anwa ọgwụ ọnwa na-eme ya Princess Agbanike kedu ihe iche maka ihe a dọkịta kwuru ọkachasị otu o si metụta ihe anyị na-akụ n'ọwụwa anyanwụ kedu otu ọgwụ a si bata be anyị kedu otu o si bụzili ihe ndị be anyị kpụchi n'ọnụ na-ekwuzi maka ya ike maka ọ dịrọ bụ otu a na-agbụ ọ dị mma ndewo anyị ga-ebidogodo ebe ọgwụ a si wee bịa bifo rute Afrịka ihe niile dọkịta kọwara dọkịta ndewo ihe niile kọwara ọ ihe na-eme n'ọgwụ a and enwekwara ihe ndị ọzọ anyị bidokwa chọpụtawa na ọ na-eme mana anyị chọrọ ịma ndị rụrụ ọgwụ a na ihe mere ha ji wee rụọ ọgwụ a na ihe mere ndị mmadụ ji wee wetazie ọ na-atọ ha ụtọ ebe ọgwụ a onye nụrụ ọgwụ a bụ onye a na-akpọ a Japanese chemist in 1893 afa ya bụ Jampyaho Amo. Jampyaho Amo bụ a chemist, a Japanese chemist. So ọ na-arụ ọgwụ ndị ọzọ. Ya bụ na onye Japan chọpụtara ọgwụ a. Onye Japanese ihe chọpụtara ọgwụ a. Mana tupu ọgwụ a ebido pụtawa, o nwekwara ọgwụ ọzọ a na-akpọ Ampalin. Ampalin na shut down pain, anxiety. So e wee kpụta crystal meth. One bụ na Jampyaho fụrụ na ọgwụ a mara mma because of the beauty. Because na ọnwa ya nwoke onye a na-ekwu okwu ya anwụgo ọnwa ya nwoke bịara kọwata ya ihe mere ihe grandfather ya gwara ya ihe nna ya gwara ya ọ sị that na ọgwụ a mgbe a na-akpọ ya ine mkpụrụ mmiri dị ka ice block then Ampalin a dịkwa ọcha so mgbe ya nwa bido rụwa ya o weta nke a o tinye na nke a ọfụ ka ọ na-ama mma mana ihe dị ya n'obi o ji wee rụwa ọgwụ a bụ ọ nọ na German war wee fụ ihe mgbe egbe na-eme ndị mmadụ agba gị egbe o mee gị iluzukete ọbara pụgide gị n'ahụ o mee gị ịdị unconscious ma enwee blood vision ka ndị oyibo na-akpọ blood sight. So ịma na-apụta ihe ọfụma at a time ibidokwa ihe ndị oyibo na-akpọ hallucination. So o wee rụgide ya ọ na-atest mgbe mmadụ ga na-afụ ihe adịghị ebe anwa ị nwere ike nọdụ ịfụ ka mmọnwụ na-achụ gị mana nwere mmọnwụ ọbụla na-achụ gị so ọ ga na-eme gị na-echetache omekwa gị ị na-ekiri ihe onyonyo movie ị ga na-afụ ndị sign of hallucination dịka onye agbara egbe ụdị ihe na-eme dịka onye ahụ nọ in transit ọ ihe na-eme onye agbara egbe at a time and the pain na-aga na ụbụrụ isi na mkpụrụ obi so onye a Jampyaho wee fụ na ya ga-enyenwuru ndị mmadụ aka ka ha wetulete ihe a na-akpagbu ha o wee were ọgwụ na-aba wee kụkọọ ya ọnụ wee buru ụzọ wee tekie ya on animal a na-akpọ bear ya bush a wild animal
ọkapuo ya ahụ tinye ya o tinye just a pinch of it so ihe ahụ wee sizie ọbara ọ na-agba so wee mekwa ya mee ya to a cat mee ya to a dog mee ya n'ahụ nkịta ahụ pusu wee fụ na ọ na-arụ ọrụ o bido bupụtewe ya mana ọ dị illegal ọ na-enyezi ya ndị soldiers agba ha egbe ewere ya tinye n'ebe ahụ agbara ha egbe o neutralize all the bullet poison mana ihe ọ ga-emezi onye ahụ bụ na onye ahụ ga-adịgide active onye ahụ ga-adị super active because agbaghị egbe ị ga na-adị weaker onye ahụ ga-adịgide active tinyere ebupụ ya maybe in the war zone ma ọ ebuga ya ebe ọ ga-enweta medical attention but a nọ na-reputate those things na ihe na German camps military camp illegal so ọ bịa fụ that ndị afụ na ihe a ọgwụ a na-eme ha ka pain tinete abido gbanyewezie ya n'akwara tinyewe ya na mmanya gin ya kaikai ha ṅụọ ya osizie pain ozugbo mana subsequently abịafụ na ihe a ha na-aṅụ na-emezi ha onye gacha wọ ọ na-eme ka onye isi na-adịghị mma onye mechee ṅụcha ọgwụ a o mewe na ike ga-adị ya n'ahụ ọ na-agụ ya agụụ ime ihe niile ofu mgbe o nwere ike ịfụ moto ọ dị ya ka ọ chọọ o bunye ya so ike excess power mgbe ụfọdụ ọ na-emekwa ha obi aṅụrị euphoria effects ọ na-eme ha obi aṅụrị ya that particular minute onye ahụ ṅụrị ha ọ na-eme ha eti na na-atụgharị so before that 1893 ha bidozie ha kwụwa na ihe anụnwa dị mma ha bido push ya out of German empire in 1919 ha bido na-ebupụta ya mgbe anyị nwa bidoziri matawa maka ya o bido gawa mba ọzọ niile bụ na 1990 anyị ebido matawa abịa mgbe ahụ ndị na-eme ọgwụ aja sustain pain a na-ewetakwa ya na-atinye anọgide atinye agbakara obere atinye n'ihe ga-eme ka ahụ jie mmadụ oyi onye ahụ enweta onwe ya mgbe ahụ mana emechekwa mgbe dị effect pụtara onye ahụ n'ahụ onye ahụ ebidokwe mewekwe ihe na-adịghị mma ọtụtụ ihe ọ na-eme buru ibu mana anyị nwere ike ịbịa mgbe anyị ga-akọwa maka ihe ọ na-eme otu a si akwụsakwa ya ihe ị nwere ike ime ịfụ ya ka ihe ị nwere ike ime maka na ọgwụ a na-adị ka ice block onye ọbụla maara ọ ya mere ndị Igbo ji kpọọ ya mkpụrụ mmiri mana ihe bụ the chemical name bụ methamphetamine then a na-akpọkwa ya crack enwere ndị na-akpọ ya ice enwere ndị na-akpọ ya crystal meth so ọ ya nwa ka eji mara ya mana Igbo be anyị na-akpọ ya mkpụrụ mmiri ka ha na-akpọ ya maka na o yiri mmiri gbachiri ike ọ ihe a na-akpọ ya so ijekwa imekwala ọfụma sitekwa n'ịkọwatala anyị njem ọgwụ a na etu ebe esi welu mepụta ya nakwa ebe o si welu bata ebe ọ batara ugbu a mana achọrọ m ịga n'ihu welu ka anyị tinye ọnụ n'otu esi emetụta ndị be anyị maka na ọtụtụ ndị na-aṅụ ọgwụ bụ ndị enwechaghị ihe ha na-eme ọtụtụ ndị anyị na-afụ ndị Naịjirịa na-abụchara ndị ikorobịa bụ ndị kwesịrị ị na-agbasi mbọ ike na-enyere onwe ha aka enyekwala obodo ha aka ajabụrụ ndị ejizi ịnwe ọgwụ a mara dọkịta achọrọ m ka ị gwa anyị kedu ọghọm dị n'ịnwe ọgwụ a ekwugo na ọ na-eme ka ndị mmadụ na-enwe aṅụrị kwuo na ọ na-eme onye ihe na-afụ ụfụ n'ahụ ghara ịfụ onye ahụ ụfụ dịka ọkachasị ndị gara agha agba gị egbe ịnwe ọgwụ a ịma nnụta ile egbe anwa agbalị gị mana kọwara anyị kedu etu ihe a nwere ike isi mebie mmadụ ahụ ma ọ gbuo mmadụ maka onye nwa bụ ihe ọ dị m ka ya bụ ihe kachasị Okay, daalụ. Ọghọm dị na ya erika ya mere mpaghara ụwa niile o nwere onye na-achọ ka a na-afụ ọgwụ anụ ọ na-adị ma ọ dị very open onye ọbụla na-enwe access to it ọ ihe jọrọ njọ na ọ dịgo na anaba anyị maka na ọghọm dị na ya ụwa
psychological effect. Ọgwụ anụnwa bịa n'ime arụ gị enwe ha na-akpọ neurotransmitters ha dịcha ka ihe na-eje ozi na central nervous system. Enwe nke a na-akpọ serotonin, nwee nke a na-akpọ norepinephrine, nwee nke a na-akpọ dopamine. So ihe niile ịtọ a na-akpọ monoamine neurotransmitters. So ọgwụ abịa ọ na-emezi neurotransmitters a ka nkụ n'ime central nervous system. Ọkazie maka your central nervous system adịgo chukwu emego ya na ihe ọ na-ame a manufacture neurotransmitter o nwere oge oge iri ọpenata mpe nwe oge oge iri ọnwụ na arụ mmadụ chọrọ ndị isi ya ọgbagote mana ọgwụ a ga na-eme ihe taa nwa mkpọrọ akpa ọ dịzie too much ọ naghị agbada kama the body a na-produce more juna system gị ya meziri onye ahụ ga-eji na act si abnormal. So psychologically onye anụnwa ga na-enwegodo ihe a na-akpọ psychosis. Onye a ga-ebido nwewe ihe a na-akpọ hallucinations. It can be auditory, onwe ike bụ visual in the sense na onye si wee kwuo ọ na-afụ ma ndị mmụọ na-agba na onwero ndị mmụọ n'ebe ahụ ịghọta. Auditory abụ na o nwere ike ọnụkata ọnụ ka akọrọ ya ka ọnụ na ọnụ ihe nwanne mana onwere onye kọrọ ya ka onwere sọ ya na-anụ ka ndị mmadụ na-akpa nkata na ntị ya na-anụ so many mana onwere ihe ọbụla nọ n'akụkụ ebe ahụ na-ekwu okwu. So nke ahụ bụrụ hallucinations. Enwe nke a na-akpọ delusions. Delusions bụrụ na onye a na-enwe na o nwere nkwenye ọ na-ekwenye mana onye ọrụ n'akụkụ ya anaghị ekwenye na sistem nkwenye ahụ because na ọ dịrọ congruent with science or cultural belief of na-ekọwatụ nke abụọ na mmadụ nwere ike onye na-aṅụ n'ogide ọ sị na ụna na-achọ ịda ụna na-achọ ịda na ụna na-ama jijiji na ama jijiji na-asị ma nwekwa ihe ọbụla efu ma ya nwa na-afụ ya ọ na-anụkwa ya ọ bụrụ ihe ọgwụ a na-ebute ya ka ndị mmadụ ghọtakwa ya maka ego delusion a ọ bekee nwere ike ụfọdụ ndị mmadụ ama ihe bekee pụtara. O nwere ike mmadụ eyiri akwa white dịka anụ sị na akwa white anụ onye a egosi na taa ụwa ga-eme ụmụ ụdị akụkọ ahụ. So ha ncha niile bụ nkwenye mana nkwenye anụnwa bụ false nkwenye na-abụghị ezi ya. So nke ahụ gacha onye a ga-eluzu economic loss. This person onye na-ayọ ọya anụnwa abụrụgo economic loss to the society. Ọma na-alụzi ọlụ ọ bụrụ na ọ nweburu ọlụ ọma na-alụzi ọlụ ọbụla in the sense that uche ya adịọzie enwerozi productivity onwere ihe ọ ga-emenwu na society ga-adị productive. So ọ bụrụ na onye a bụ dọkịta kịta eluzugo onye ahụ ọ bụrụ na ọ wụ lawyer is a loss to the society. Ọ bụrụ na ọ bụ onye na-azụ ahịa na-azụsi aka ike iyi biznes ya agbachie nke ahụ agakwa. Onye na-anwụ ụdị ọgwụ a bụrụ enwe ha na-akpọ shut down system mmadụ because ọgwụ a dị very very toxic in the sense na initially m kwuru na ọ dị ha na-akpọ neurotoxic. So ebe ọ bịara kịta mee ụmụ ihe na-edozi n'ime central nervous system akarịa na system onye ahụ ọ dịzie toxic system onye ahụ dị prone to inwe stroke ibe enwe stroke anọkata enwe ha na-akpọ intracerebral hemorrhage ibe na-enwe bleeding na-akpọ ọbara n'ime ụbụrụ gị. Onye ahụ nwere ike si na nwụọ anọkata kidneys ga short down onwe ha ọkpọrọ ọ na-akpọ cause ya na-akpọ AKI acute kidney injury. Ọbara na-adịzi supply to your kidney that much abịazie kidney ga-emebi abịa ọ na-emekwa affect lungs. Onye ahụ ama na-ekunwu ume ọfụma anọkata lungs ya kwụsịrị ịrụ ọrụ onye ahụ esi na ya nwụọ. So ọgwụ a nwere ike shut down your organs. Ihe niile wee biri dịka mmadụ na-akwụsị ịlụ ọrụ. Ọ anụ ya gakwa gwa ezinụlọ ọ bụrụ onye nụgo nwaanyị ma onye nụgo oti onye nọ na onye na-anwụ m ịbịakwa na-enwe esemokwu mgbe ọbụla. So a ga na-enwe domestic violence every time. A ga na-enwe domestic violence maka mmadụ ghọta ihe onye ahụ na-aya o wee manụ ka egosi enwe solution. Mana dịtụ na ọgwụ anụ ahụ anara achọ ka mmadụ bido serious because ịgwọ ya siri ike ịgwọchapụ yourself the possibility dịkwasị. So enwere na-akpọ tolerance and independence. Onye na-anwụ ọgwụ anụnwa ibidokwa ha na-awụ spam ị ga na-achọzi higher dose.
ọbụrụ nke nwụta ihe achọkwa higher dose ihe achọkwa onaghị nke esi na-agbago so wee na toxic effect na-abịa ọfụma. So tolerance and dependence ahụ bidokwa ha na it is usually difficult ịgwọta onye ahụ. Odo na enwere ike itinye onye ahụ na rehabilitation ma ka esi wee na-ama na osike mana ihe a na-eme ịbịa na-akọghị ụtali nke a na-afọ na ọ bụrụ onye ọ bụ the solution ịda the solution bụ onye ọ na-enweta narị akpọrọ ya gọọmenti kwesịrị inwe ha na-akpọ rehabilitation centers akpọrọ ya etinye ebe ahụ remove the even self anaghị akwụsị dị ọgwụ kwụsị ozugbo ihe nwee akpọ taper of the drug nwayọ akwụsị ịkwụsị akpa onye ha na withdrawal symptoms ọgwụ like ọ dịkwa nice onye anụkwa ọgwụ nnọkọta kwụsị ya na-eji iji nwayọ wee na-ekpepa ya gasọ enwere ndị ọgwụ ọlụ ha ime ụdị ihe ahụ. So ọgwụ anụ onye na-anwụ ya dị prone ịnwụ early nwere onye na-anwụ ya na-adị ndụ ruo mgbe na-adị ndụ because side effects are too much that na-enwe higher mortality rate. So onye ahụ ike ịnwụ n'oge ma last dị ọ bụrụ a loss to family bụrụ a loss to society depending on economic benefit onye ahụ nwere gbasara society. So ihe ọgwụ a na-eme ala ọghọm ya kara so enwere ha na cost and benefit analysis na ịchọ ime ipush ọgwụ to market ọ bụ na side effects karịa benefit ọgwụ ọbazụ. So mgbe ị ga-etinye ọgwụ anụ bụ unless ma ọ nwere ihe dị Emmanuel doctors they prescribe but ọ bụrụ na enweghị ihe dị na enwere ihe ndị a ga-prescribe to treat ihe ndị ahụ achọrọ treat mana ọ bụrụ ọgwụ a na-eme ka first line medication enye ya ozugbo mba enwechara ihe ndị a ga-enyegodi before asịrị nọ na ha work before enwe such consideration mana o nwere dị one sayensị si kwụlụ kịta onwere ọgwụ ga-atago ọgwụ maka ọ nọ na list of ihe na-akpọ control substances. So ọgwụ a ihe ọ na-eme erike especially nke psychosis anụnwa hallucinations, delusions, ihe ọ na-agbata psychosis onye ahụ ga-eme mmeri onye ahụ ga-adị very irritable iwe ga na-ewu ya mgbe ọbụla arụ mgbakasị arụ ga na-eme ya mgbe ọbụla irritations, irritability anọkata ọ dị very aggressive mgbe ọbụla ọ na-anọ mgbe egwu ya obere ihe otigo gị ọkpọ. So ihe ndị a bụcha ọghọm dị na ya onye ọbụla na-ahụ ya na ụcha ụfọdụ ndị mmadụ afụchago ihe onyonyo gbasara ọgwụ ndị nwụrụ ọgwụ a ịfụ ka ndị mmadụ na-ada n'ime kọta na-agbagharị na-emelụsi onwe ha arụ onye ọgwụ a ga-eme gị because ụmụ neurotransmitters ahụ ka nkụ n'ime central nervous system emezi interpret images onye ọ kwesịrị ịbụ ịfụ kọp ịmanụ kọp ịfụ spoon ịmanụ spoon onwe ka ọfụ kọp ọche na aja onwe ka ọfụ spoon ọche na mmọnwụ ihe niile akpapụ. So ya mere ihe nchọrọ ikwu. Ụmụtụ mmadụ nọ na kọment na bekee na-akpọ ya na Facebook na-asị chọrọ ikwu otu mkpu mmiri dị dịka m tukwuo ụlọ akwụkwọ BBC bụ maka gburu mmiri gaa na webụsaịtị anyị bụ bbcigbo.com ị ga-afụ akụkọ anyị maka ya ma ọ jee na Google dee mkpụrụ mmiri BBC Igbo ị ga-afụ akụkọ anwa. O nwere ihe dọkịta kwuru ndị mkpa o kwuru na ọgwụ a na-ejidesi mmadụ ike nke mere anụkwa m ndị dọkịta na-ekwu maka ha na n'ịbịa n'ime ọgwụ ike niile enwe na ọ dị ka mkpụrụ mmiri asị na nke ị nwere ike ise ya ofu ugboro jide gị nwere ike see igbo ọma njide gị nke dịka bekee na-akpọ addiction ịma dị addicted n'ọgwụ a bụ addiction ya dịka isi na bekee siri ike rie nne mmere o ji na-ejide ọtụtụ ndị mmadụ mana o nwekwara ihe ọzọ okwu maka iti mmadụ ihe ọtụtụ ndị mmadụ na-eme ugbu a iji gbochie ndị mmadụ ime ugbu a. Princess Vivian Agboanike, kedu ihe iche maka atụmatụ a ndị mmadụ na-apụta n'obodo akpọpụta ndị mmadụ na-etinye ihe
si na iji kwụsị ka ndị mmadụ ghara ise ya bụ ọgwụ. Kedu ihe bụ maka atụmatụ a? Isi ihe eji maka Asị m atụmatụ a iti mmadụ ihe maka na ọ na-aṅụ mkpụrụ mmiri, ị na-afụ ya dịka enwere uru ọ ihe ọbụla bara uru iti ndị mmadụ ihe maka ha na-aṅụ mkpụrụ mmiri, maka na afọ ya bụ ihe ọtụtụ obodo na-eme ugbu a. ndewo anyị ga-asị kene a sị na Igbo si na ihe na-adịghị mma ije ije ugboro abụọ. Ụra tọọ ekwuo ekwuo. Mkpụrụ mmiri abụghị ihe a ga-asị na ọ na-abụ ọpụta mere ịma na ndị mmadụ amaghị ọkwa ha amaghị ihe a na-ekwu okwu ya amaghị ụfọdụ amaghị ihe ọ bụ nwere ike ịfụ ka nwatakịrị ji ma mmadụ n'ọnya, mana ihe ị ga-eji ma n'ọnya nwa bụ na ọ naghị agbazi ya, ọ naghị amelt. Ijide ya n'akụta ahụ ọ dị ka ọ ga-adịgide, anapụ na ị naghị ese ya maka na ị naghị ese ya, ijide ya dịkwa ịnọkwa at risk. So ọ bụghị ọdọ ọgwụ ị ga-asị eme ya expose enweghị ihe ga-eme, ịgafere ya enweghị ihe ga-eme, mana ọ na-abụ atinye ya information, atinye ya n'ime ihe ịgbaze ọgwụ a na-eteke 170 degrees centigrade ya ịgbari ya. So ọ bụrụ ọgwụ na-eteke this long ịgbari, kedu ihe meziri ndị mmadụ ji etinye ya n'ahụ ozugbo obido rụwa ọrụ ozugbo? Maka ihe bụ oge ọ ji ebido arụ ọrụ dị under 20 minutes. 20 minutes itinye ya n'ahụ obidogo rụwa ọrụ. So eche m na ọgwụ a kwesịrị ịbụ ihe ọ ga-abụ ịfụ ọ dịghị mma imetụ aka, ịfụ ọ dịghị mma itinye onwe gị n'ime, ọ na-abụ ihe ị ga-asị ka ị bịa enwere ihe ọ na ọgbasara gị ma ọ na onweghị ka o si wee metụta gị. Ọ bụrụ na o metụtere gị nwa, ọ ga-emetụtakwa ụmụnne gị, ọ ga-emetụtakwa ndị ịma. Mana onye o metụtara ịma bịa gị nso, ọma mbụ ọ bụghị ka gị na ya bịa kpara nkata dịka otu anyị safụ onwe anyị na-ekwu okwu anyị na ihe a na-ekwu na-abụ uru ndị mmadụ a na-aghọta ihe a na-akọ ikwu okwu azịsi na ị chọrọ ikwu bụrụ mana onye nwere ọgwụ achọ ikwu okwu ọ ga-ekwu ihe ọzọ, ọ ga-ekwu ihe ọzọ. Mgbe ụfọdụ ihe bụ dị one of the side effects na-eme ọgwụ a na-eti mkpu ka aṅụzi na ya bụ ọ ga na-eme gị na-ekwu oke okwu, ma mgbe ị kwesịrị ikwu ma nkwu na-ekwuchi ọnụ ị ga-ekwu gawa. A na-adị very arrest bụ mmụọ na iwe na-ewe the person, mana within that time onye ahụ ṅụrụ ọgwụ ahụ obi edejuneti onwewa aṅụrị, mana ọ gazughie n'ahụ ya niile ịkpasuo ya obere iwe ọ gacha igbu ozugbo ahụ. Ime ihe ọbụla o mere ihe ọzọ ọ na-emekwa egwu ọbịa ọ na-enye skin sore ya obido izida na obido kpochawa gị ahụ ga-ewewe iwe. Ntụ ọnụ na ibe o si metụta itighe ihe iti onye maka o nwere nje ekwu otu abụọ. O nwere ebe na bekee ọkachasị ndị ofesi ndị ma maka ihe ọgwụ ike na ihe ndị ọzọ karịa anya, ha anaghị afụkarị ndị na-anwụ ọgwụ ike dịka ndị mere ajụ ihe dịka ndị ohi. A na-afụ ha dịka ndị nwere ọya nwere ihe na-enye ha nsogbu, bụ ndị chọrọ n'ọnọdụ ọ ga-enyere ha aka ha kwụsịnata ihe ọbụla bụ ihe nwa bụ ihe na-enye nsogbu. Ememe nwa ji ajụ kedu ihe iche maka ihe a na-eti ha ejide ha n'onye ọbụla si na onye abụ onye na-ese mkpụrụ mmiri eke onye anwa agbụ chekasị onye anwa ahụ. O nwere akụkọ anyị nọ na o nwere obodo na Anambra steeti onye etigidere ihe maka mkpụrụ mmiri a igbuo onye anwa onye anwụọ. Kedu ihe iche maka ihe a na-eti ndị mmadụ onye kwesịrị na-eme ka o nwere ụzọ ọzọ a ga-esi were usoro ya? Like onye doctor say that na enwere ndị na-afụ maka ha ijide onye na-aṅụ mkpụrụ mmiri enwere ka a si eso ha.
kịta ọ ga-eweta anyị na afọ n'afọ ya age by age iji onye nwatakịrị maka na mkpụrụ mmiri abụzi maka mma ihe esi ma ụmụaka tozere eji ụmụaka eme ndị na-ebugharị ọgwụ a n'elu nne na nna ha amaghị. Enwere ihe nkọwa na live video mụ ndị mmadụ mewe m gbawa m okwu ọjọọ na m chọrọ imebi ha biznes. Eziokwu na onye ịfụ nwa gị ka ọ na-eme ajọ ihe pịa ya mana onye sere mkpụrụ mmiri ndị a na-jide tigide ha ihe ha nwụọ inwetabeghị ogwe solushon. Enwere ka a si eso ndị a ndị ka a si eso ha abụọ ịbịa tiwe ha ihe ma ọ gbawa mba ime ya. Ọ bụrụ onye ọka dị na sistem ya ma onye ọka dị n'ime ahụ mgbe ahụ o nwere ike imerụ gị ahụ maọbụ ọchọ ofu ihe tie gị ọlesi ma ọ fụrụ na unu buru ibu jide ya ụtasa gị ije ya na-abụ ụgwọ ijide depression ọ na-eme gị ihe ota ị ga-esonye onye enwere asụsụ a na-asụrụ ha onye nwa mere ejide ha a ga-asị gị jee na ndị dọkịta na-afụ maka ndị isi na-adịghị mma maọbụ dọkịta na-afụ maka rehab dọkịta na-afụ maka ndị isi na-emebi emebi ma onye dị depressed a na-enwe ha psychologist gwa ga-ekwu ha a counselor na onye aha na-awa step by step ndị gokwa opportunity ịfụ ha ka a si eme ndị dị ụta inweta ha ọ bụghị ihe mba ọ bụghị ihe ka akụgbuo ka azọgbuo maka n'ime ya enweghịzi uru ọ bara na ịkụziere ndị ọzọ ihe aka na-asị ya tụrọ na ihe ị ga-eme bụ ka itigbuo ha maka na onye ahụ amaghọdị ihe ọ na-eme onye ahụ enweghị ihe bụ dị problem na-abụkarị na onye a na-ekwu maka ya amaghọdị ihe bụ pain ahụ anaghị afụ ha ọfụ so onye nwa mere ị ga-eji tigide ha itigbuo ha anwụọ ịma nweta ihe ị chọrọ. Ị ga-ama asụsụ ha ha na-enwe asụsụ ọ bụghị ha na-eme n'ike asụsụ ha ahụ na-abụ ịsụọrọ ya ha o mee ha anọzie feel relaxed with you ha ga-anabatazi gị ha marụ na onye nke ha ka ebu ndị a bụ ndị nwụgoro ya karịa a na-ekwu na adult cheta na m kwuru nọ stage by stage age by age ndị a bụ ndị bidogo from 18 and above ha na-anwụ ya ọ bụghị ka ị bịa napụ ya n'ike anaghị akwụsa ha n'ike ya bụ ihe a na-eme nwayọọ nwayọọ ị ga-ebido dị sụọrọ ha asụsụ a na-asụrụ ha a ga-aghọta ịsụọrọ ya ha ọ nabata gị ụfọdụ ha enye gị ka isi a na-eme njụ kama esi a na-echọ ha kịta nọ mgbe emeche na ị ka nwụchara mgbe nke dị ụta ma ọ bụ ịnata ijide na-akọgbarị ya ọ ga-akọrọ gị ihe bụ mkpa ya ahụ onye na-ahụ ihe a ata period ị ga-eji ihe o mere na nzuzo onye na-ahụ ihe a mgbe ahụ ka ị ga-eji wee marụ mkpụrụ na o zuru ohi ọ bụ o gburu mmadụ ọ ga-agwa gị mgbe ahụ maka na otu ozu onwe ya aka ọ ga na-afara gị ihe niile dị n'ihe a na-ekwu mgbe ọ gwachara gị ihe ahụ ibidozie gbawa ya okwu nkasi obi ọ na-anya afọ na-ebughị onye dị agresif onye na-agbakasị ahụ ebughị onye na-akwanye ịnafụ ya ihe igwe cool down gbawa gị ihe ọ chọrọ ịgwa ịgwacha ya ịnabatara ya nke ya ahụ ihe ga-asị ya bụ na ihe niile a o kwuru dị mma mana na ihe mere ọma nji gafee ndụ mgbe ahụ o gewe gị ntị mana ime ya n'ike o nwere ike imerụ gị ahụ o nwere ike ọma ntọfọrọ gị ọ nwayọọ nwayọọ nyanwa ga-ejizi aka ya si onwe ya mana ihe a ya mere adịghịkwanụ mma ndụ trọst ọ ga ha nwee okwukwe n'ebe ha ga na-abịa gị nso na-emekwa ha na-eme ha encourage mana utu ebe anyị nọ anaghị eme appreciate ụdị ihe ahụ ndị be anyị bụ ihe ike onye ọbụla n'obodo anyị chọrọ ime ihe n'ike ejide onye ochi ka egbuo ya ejide onye akwamiko ka egbuo ya ejide onye ese ihe sere ka egbuo ya mana ọ bụghị ya nwa the best maka na ime ife ya otu ahụ ọ napụ ya na-ewetakwa aka na ndị dị from 17 down to 10 years or 17 down to 11 ndị nke a na-abụ ndị nọ na
secondary school. Ndị a ebidogo from na nchọpụta anyị chọpụtara ebidogo from JSS2, JS3, SS1, SS2, SS3, especially from SS1 to SS3. Ndị nke a bụ ndị na-amụ ka a si ahụ ihe a. Weta ya etinye ya n'ime coke, esheke ọgba ezigbo ụfụfụ, ebido dilute anwụọ. Mgbe ụfọdụ agbaiche ya see ya ese. Ndị nke ahụ ihe ha jiri abụghị ọfịa panik, maka na mgbe ahụ na ha nwere onwe ha marakwa ihe a na-akpọ. Ihe a na-agwa a na-eme ha bụ idute ha, ị ga-edunye ha onye ha like karịa, ọ bụ parents ọ bụ guardian ọ bụ teacher, mana ịbara ha mba ihe ọ na-emewe ha bụ ha ga-achọrọ ihe ha ga-eme to terminate you, because eji ahụ ka anyị na-akpọ impiasm stage na psychology na-eme ha dị ihe niile ga-eme ka o mekwa nkịta. So ijide those ones enweta rooms to read, but the first stage bụ ime ke ndị nke ahụ your friend. Ha ga-abụ oyi ha bụrụ oyi ahụ ị na-agwa ha sị ha na-eme ihe ha eme. And ndị ahụ na-adụ open easily karịa adults. Ha ga-adị open ịgwa gị ebe ha si weta ihe dị ụta. Ha ga-adị open ịgwa gị mgbe ha bidoro sewe ya. Ha ga-adị open ịgwa gị ma mgbe ụdị ihe dị ụta bido nyewe ha nsogbu. Then ndị nke a na-akpọ ages 10 down to 5. Ndị a na-enwetakịrị ya n'aka ha na-abụkarị ndị 5 years a. Mgbe ụfọdụ ha na-ebu transport azọ, ha na-ebue ya n'elu amahụ innocently, maka na ndị ka amaghị ihe ọ bụ, olesi na-enwe ndị na-eme ha sexually abuse, ya ndị na-edina ha na nwata, ha bịa agbarie nye ha so that ha feel pain. So many things we found out. With different things, psychologists, pediatricians, with time, a ga-emegide ihe a na-eme tupu ndị nke ahụ na-echikwa n'ihe na wepụta. Ha na-abụkarị majorly the transporters. Etinyere ha n'akpa skuul, onye ga-ewere akpa skuul ahụ atinyere ha ego, maka ebe esi chọpụtawa parents dị otu mkpu bụ na ọ fụrụ nnukwu ego n'akpa nwa ya aga akwụkwọ. Ọ jụọ kedu ihe ọgwọ ebe si bute ebe a nke esi wee tregide wee nweta ebe ha si ebute this particular drug. Another thing na-enye corrective measures in toddlers na ndị a na-akpọ teenagers na bụkwa the diet change. The purpose has to enweta ha ihe nwere ike correct the approach na healing section, maka na ihe eriri n'ara ma n'akwara ma n'ọbara ma n'isi ma na kidney, heart, everywhere na-abụ ọbịa ọ na-neutralize ihe obere obere, especially ọ bụrụ na onye bidogo nwayọọ nwayọọ na-ewepụnete nke ya obere obere. Dieting, counseling, becoming the person's friend. Ndị na-abịa onye ahụ so na learn the language, maka ha na-use ghetto language for this thing, and they feel that na ịdịrọ ha important. So ihe a na ha na-emebi ihe bụ ihe gbanyere ha n'okwu. Ụmụnwa okwu na-eche na ọ dị mkpa iwu onye nọ n'ime ihe a maọbụ pịawa ya ịtarị. Anyị na-afụ ihe onyonyo na soshal midia, abịa pịa na-apịa ha ekedo ha pịa, mana ọ bụghị yanwa ka ike ọ ga-ana jikwa ebe a. And mgbe ahụ ike pụrụ ya, o develop the psychological hatred towards that particular place ndị ahụ mere ya ihe ahụ. And if there is not taken, ọ na-lead to you na-abụrụ onye na-ese ya, ha nwere ike iwu gị maọbụ set gị up. So many things ha na-eme, ihe a na-eme ka ya chem na ihe bụ the remedy to ihe a bụ ịpịa ịtarị ma ikedo onye ọmụ ime ya. Ọ bụ na onye yiwagoro ara, because ọ na-eme ụfọdụ ọgba aghara
ọ bụ na onye yiwagara ị nwere ike ikete ya n'ụlọ mana ọ bụrụ nke eteghị ihe na-apịa ya ihe ọ ga na-ekwu ihe ya mere mana ọma nchenji ya ọ ka ga na-emekwa ihe ahụ ọ dị. maka oge dọkịta anya agatela ka oge na-emezi anyị kwapụ achọrọ m ka ijiri ndụmọdụ nye anyị ndụmọdụ kachasị ebe o si metụta nne na nna nakwa obodo nakwa ndị ntorobịa bụ ndị na-ese ya bụ ihe ma ndị nwere ike ịbanye n'ọnọdụ ebe a nwetara onwe ha na ise ha. Kedu okpurukpu ndụmọdụ ị nwere ike inye ndị be anyị ka ya bụ ndị ekene mụnụ okwu ndụmọdụ m Emeka nke izizi ga-abụ nne na nna kwesịrị ịma ebe ụmụ ha nọ, ha kwesịrị ịma ndị bụ enyi ụmụ ha, ha kwesịrị ị na-anene ụmụ ha mapụta aka mara ụmụ ha ga n'ike isi, ha kwesịrị ịma mgbe ụmụ ha bido kpawa ụdị agwa dị anya ka ha mara mgbe e ga-eji bido n'ịlụwa aka n'oge bikos sayensị egosikwago na ụmụ ihe ebido n'oge zụba ndụ ha a ga-azọta ka a ghara onye aghara nnọọ ebugazi nke gate aka na ọ ga-adịzi very difficult. Ekwesịrị ịma mgbe ụmụ ha bido na-achọ bikos onye dị addicted ga na-achọ ego mgbe ọbụla ka ogologo ọgwụkwa ọchọkwa ọzọkwa ka anyị kwesịrị ịma mgbe nwa ha nwoke ma nwa ha nwaanyị na-eletizi n'izu ego unnecessary ego anaghị adị akpa mgbe ọbụla ejụrụ ya maka ego ọsọ dị na onwere ego mgbe ọbụla ọ na-edimandị ekwesịrị mgbe ahụ ka ị kwesịrị na ihe eji ego eme maka ọ ga-ụmụ ya bụcha ihe na-egosi na o nwere ihe na-aga na ndụ onye. Kedu ihe o ji ego eme mgbe ọ bụla ọ na-ebi ego na-eji ndị mmadụ ụgwọ? Nne na nna kwesịrị ịma ụmụ ihe ndị a. Nne na nna kwesịkwara ị na-eprovaidere ụmụ ha ihe ọbụla ha chọrọ n'ụwa maka na nwa onye ọbụla na-abụ ime na-amụta nwa bụ ndị na-ekele onwe gị responsibility. Mgbe ị provaidere nwa gị wee dabanye n'aka ndị ọjọọ, ụmụ ihe anụnwa na-eme site n'oge obele age group ahụ teenagers early 20s ebido na-abanye n'aka ndị ọjọọ maka na onye anụnwa chọrọ ịkpata ego, onye anụnwa chọrọ ịdị independent. From there obido sere ihe ọsịse si ikwesịrị ịkpa ikwesị na-eprovaidere nwa gị ihe ọbụla ọ chọrọ n'ụwa ka ọ bụrụ na ọ bụrụ ọrụ gị ga-na-atụbanye ime ahụ na nwa mana nwa ọbụla ịkpọbata n'ụwa iyi provaịdị ihe ọbụla ọjọọ ma nwa ahụ wee ka ị wee zụọ ya ọfụma. Nke sokwa na ya bụrụ na ịtali a na-akụ onwero ka ọ ga-esi wee nye ndị solution. Ihe bụ human abuse ị na-eme human abuse n'ebe anyị ka ị na-ekwukwa n'ihe anọ. Enwere onye ahụ na-akụ nwatakịrị ahụ ịtali ịjụọ ịnọkọta ịjụọ onwe gị ọ bụrụkwanụ nwa gị bikos mmadụ ruo 18 years ma nkedozi ya n'ụlọ ọ dị free ịpụ outside, ọ dị free ime ihe ọbụla ọ chọrọ so ịma na-achụgharị ya ebe ọbụla na-aga ebe ọbụla so ọ bụkwanụ nwoke ka a na-akọ ịtali ọ bụrụ na nwa gị na-ese na ebido mkpọ wee ka obi ga-adị nwere onye obi ga-adị mma. Ihe dị na ya kpọrọ hapụ akpọlụ ya ahụ jee rehabilitation kpọọ a psychiatrist kpọọ a psychologist ndị a enyela aka na-ahazi ndụ agwọtụ nke onye ahụ ga-esi na-adị reasonable for society. Ọ bụ nwekwa ndị ahụ agwọtakwa ha ọfụma gazụa ndị wee na-asị early diagnosis is better maka enweta gị na mgbe ịka na-ebido there is hope. Mana ọ bụrụ mgbe enwego ihe na-akpọ comorbidities, kidney ga affected, inwego stroke, inwego ulcers on the skin, inwego lung problem, mgbe niile ahụ enwego so much comorbidities fụ na onye ahụ n'efọ ya na anụnwetazi because most of the organs have been affected. So ekwesịghị ekwe anyị kwesịrị na-agwa ndị be anyị ndị BBC kwesịrị ịgba mbọ sị ha unu akụzina ndị ndị anụnwa bụ ekwesịrị ha spenti ji ahụ ụlọọgwụ ka ha fụọ ndị ọgwụ ọlụ ịfụ maka drug abuse enwekwa ndị na-etriti then nwatakịrị ọbụla amụrụ n'elu ụwa isebeghị siga
isebeghọ methamphetamine or crystal meth or ebido kwa ha na is a problem because ihe recreational drugs dị n'iche methamphetamine so na ndị isi ya once it is difficult to stop. It is the possibility of stopping is very, very slim. And there's no problem. Receptors opened up in your body will want more. So as you're filling them up, they now chop on more. So you keep going higher and higher and higher. So kind of bucket and index the individual okay, only agency ga-eje nwa aka ịfụ ka ọ dị maka ịnwakwa ha ibido. Dọkịta nọ imeela ọfụma daalụkwa Princess Vivian Agboanike maka isonye anyị taa na BBC ebele ka unu sizi ndị mmadụ bye kelee ndị na-esonye anyị ka anyị pịachizie ya na nke tata maka na okwu a bụ okwu dị mkpa anyị kwuru kwesịrị ụda ngezitoro ya ekele owodige Princess ndị mmadụ ka ọ dị mma ọzọ. Okay, ka ọ dị n'Igbo ọma na-ege ntị ka ọ dị n'ụbọchị ọzọ. Daalụ. Dọkịta kelee n'Igbo. Oge Igbo ọma na-ege ntị ka ọ dị n'ụbọchị ọzọ ọ bụ na baa ya. Daalụ dịka m kwuo mbụ unu na BBC News Igbo afọ m bụ Chiara. Ọ ga-adị n'Igbo